Who you be? Where is my phone? I need my phone. Hello? I'm not running. I need to talk to my. I need to talk to my. Why would I run? I need to talk to my. Let me talk to my. Let me use my phone. Where is the one? I need to use my phone now. Guy, I need move on, Onya. Onya, there is a go for Ipob. Evidence. This person. Now what have you said? Move this motor, let's go. Immediately. Boss. For this thing. No. Thank you. Let's go. What kind of work? No phone, no supposed to sharp. Dalokwa no ndo mana yoge ntị ekene m nwoke kene nwaanyị wesi ndụ mmiri ndụ azụ asị m mmiri ata na mazụ anwụna nkoye chiri nya zelu onye nna n'onye n'ụbọchị nke tata bụ MAP eziokwu bụ ndụ 1 and ife onyonyo a ama m na unu watchiri ife onyonyo a kịta ama m na anyị niile watchiri ọfụma wọta everything gee ntị ya o nwere ike ige anya ntị ma ga wọta na ebe nsi abịa before ngaba n'iru enwere ife gbasta mmụọ maọbụ IPOB na ihe gbasalụ Ogechi Okeke Njaka gọvanọ Eziokwu na J Park ihe a ha na-ezuzugharị onwere ihe gbasara IPOB maọbụ Maazị Nnamdi Kanu n'ime mana o nwere ofe ife ndrọ my attention and draw the attention of indigenous people of Biafra IPOB led by one and only onye ndu Maazị Nnamdi Kanu. And the bụ statement asị gọvanọ Eziokwu tụkwasịrị ndị IPOB n'ife onyonyo akịtụ no watch. Gọvanọ Eziokwu kwuru okwu n'ime dịsi ife onyonyo say that na Ogechi Okeke Njaka na-erezi ilu ndị IPOB ego ewe jiri na-egbusisi ndị Igbo ọ na-egbusisi ndị South East na ya ji video evidence osilogi na Ogechi Okeke Njaka ji IPOB wee na scam people in the name of erase ego nwere ife dị iche between using the name of IPOB to scam people or raising money in the name of IPOB as a scam nyana na mmadụ na-erezi ilu ndị IPOB ego ka ị ga-yari anya bifo onyonyo ka ọ yara bụ mụnwa na-ekwu ya ka unu wee watch ọfụma. Move on, Onya. Onya, there is a go for Ipob. Evidence. This person. Now what have you said? Move this motor, let's go. Immediately. Boss. Now, Governor Eziokwu, this is your statement now. Ihe na-eme bụ ka Nigerian police na Nigerian DSS full reason ha ga-eji wee jidesie Ogechi Okeke Njaka ike. At least ọ bụ na ha nwere ọ bụ na inwe any other thing ị ga-eji jide ka ha jiri na ọwụ onye IPOB ọ na ọ na-erezilu ndị IPOB ego ka ejuru nke ahụ maka na once ịgwa Nigerian DSS or Nigerian police na onye awụ onye IPOB na onye na participate na-erezilu ndị IPOB ego is a very big crime na Nigeria and onye ahụ ga-efu onye ahụ ama abata n'ije ahụ. In other words, ibidolo this thing n'aka Ogechi Okeke Njaka o ife iji eme iji eri ndị Igbo niile nọ na ndị rigolu and all ka iji esu imi. In other words, Gọvanọ Eziokwu na-agwazi anyị kịta na ọ na-alụkọzi with ndị eke wee na-epikilu ndị IPOB ndị Igbo maka mgbe e kwuru IPOB 95% of ndị nọ na IPOB bụ ndị Igbo. Now, Gọvanọ Eziokwu asị anụ wee tụkwasịrị ndị IPOB na Ogechi Okeke Njaka na-erezilu ndị IPOB ego and nọ ndị IPOB erezite the money nọ ndị IPOB na-eje egbu ndị niile na-egbu na South East. Ama m na the weight of this your allegation. Ama m need prepared iji wee kọwaluo ole ndị IPOB n'isi. Like you rightly said that need the video evidence ebe Ogechi na-erezilu ndị IPOB ego
because your intention is to nail Ogechi, but you check close the consequences of ihe na-ekwu n'ọnụ. Na enwere m ọtụtụ okwu m ga-agwa gị, mana so ofu okwu m ga-drop gị bụ ọ na-iji wee kwu ya ịgacha ije Ogechi Okeke Njaka, prepare igba egwu surugede mgbe egwu ndị mmụọ, maka na ị ga-edefend ihe anụ ikwu to ndị IPOB ma ha mgbe ọbụla ha kpọọ gị okwu, and ebe ọbụla ha kpọọ gị IPOB anaghị eje police station ka ha ji eje court. Ọnụ ọbụla eji wee kpọọ gị dị ready na ị ga-azị ya, maka na this your video olugo ndị o kwesịrị ilu aka. Mgbe a ka ị ga-eji wee kọwaa ebe o ji wee bụrụ ndị IPOB na-egbu ndị niile egbu na the South East, and ị ga-akọwa ma Ogechi Okeke Njaka ma IPOB atọraiziri ya nyara ezi ego, and ebe ọ nọ erezielu IPOB ego. Mgbe a ka ị ga-akọwa all those things, because anya afụgo that na ihe meziri na bụ onye ọbụla unu chọ ka ndị polisi kpụrụ, onye ọbụla unu chọ ka ndị polisi gbuolu unu, onye ọbụla unu chọ ka egbuo n'ala Igbo, unu ebodo onye anọwa IPOB, ndị na fight for the freedom of the people. Ibodo ha allegation na-esu ha imi. Your video na-agosi no iso na ndị na-esu ndị Igbo imi ba ibodo ha na ha onye ọbụla unu mark death, unu kakwala cross na ebodi IPOB, ndị Nigeria nyezie unu aka gbuo onye ahụ. Unu ga-enye akaụntụ ndị niile unu gbugolu mgbe oge elu. Achọrọ m ikwu ọtụtụ okwu, m ga-arapịa here ma na-eche gị ka ijechegodu nke Ogechi abata ka i wee nwee ike bịa kọwara anyị one ndị IPOB ji egbuchichi ndị South East and one Ogechi ji raise the money. Ọ dị gị ka ihe ikwu ma dị mfe, mana time will tell. Prepare onwe gị n'iji wee gbadi surugede mgbe egwu ndị mmụọ, mgbe IPOB akpọnyelu gị dị ready na ị ga-aza ha any place akpọnyelu gị, maka na gịnị ihe unu na-ebusisi ndị be anyị. The end abịago, anyị ga-enepụtaziro n'anya. Having said this, achọkwa m ịdụ onye ọbụla mbụ onye IPOB member ọdụ. All these Igbo content creators and bloggers nna zuzuyali nji content wee mela aka ọlụ ihe dịka JPAC na gọvanọ Eziokwu na ndị otu ya. Make ya no sure na unu mee ha avoid, maka gịnị ndị a na-alụkọ with Nigerian Army, na-alụkọ with Nigerian DSS, na-alụkọ with Nigerian Police. Onwelo ndị ọzọ na-esu ndị be anyị imi karịa ha, which gọvanọ Eziokwu is one of them. Enwere ife dị iche nyana gọvanọ Eziokwu na Ijele speak the same thing Ijele speak in me gọvanọ Eziokwu na-emezi na. The real sabo are those that smile with you and they will backstab you. This is what Governor Eziokwu stand, and IPOB will visit him in a due time. I remember my humble self, MAP Eziokwu Bundu 1 Day 1 Basinta Kaichono Orange.